Ojadili ije wumba na mmụọ Mbo timbo titi mbo ude kweti si ewude Mbo timbo titi mbo ije wumba na mmụọ Mbo timbo titi mbo Ojadili Mbo timbo titi Ojadili ije wumba na mmụọ Mbo timbo titi mbo Ojadili Mbo timbo titi mbo ije wumba na mmụọ Mbo timbo titi mbo ude kweti si ewude Mbo timbo titi mbo Ojadili Mbo timbo titi mbo Mbo timbo titi mbo Ojadili Mbo timbo titi mbo Ojadili Mbo timbo titi mbo Ụmụaka Ojadili ndewono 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 kekunu mere tata ama m na inu ha na maka Ojadili iya amata na m na-ekwu maka ụmụaka Igbo ụmụaka Chukwu kere mma ụmụaka Chukwu chọrọ mma ụmụaka iji biri anyị abịakwala n'ọzọ tata n'oge Ojadili hey ile m anya tata ikwesị ịma na obi na-atọ m rịkpọ obi na-atọ m sịrịm ifuru ka m si amụke ife obi ji atọ m rịkpọ maka ozi anyị si n'akụ na-anata gbasara Ojadili oge Ojadili hey ọtọgbuole m daalụnụ o gosi na unu na-esonyere anyị biko kwa echefukwala ebe ọbụla ị nọ ma n'ụlọ akwụkwọ ma n'ụlọ ụka na-agwa ndị oyi gị maka Ojadili maka na ifugonu na anyị na-emeta unu mma ọkụ ya nsogbu adịrọ nya tata anyị eburukwa bịa ọzọ anyị juru eju nkata anyị juru eju nketa ya karịsa ọkwa mụnwa onye ndu unu bụ Edita Francis Chiewuzie mụ na onye otu m bụ Kosi anụ ukwu ifuru afọ ya anụ ukwu anyị juru eju ya nọrọ n'ọfụma nọ agakwala ebe ọbụla ka m bịakwanụ Ojadili ije wumba na mmụọ Mbo timbo titi mbo Ụmụaka ndewonu Ndewo Adaeze. anyị abịagokwa ọzọ n'oge Ojadili mana ihe ụmụ anyị ga-ewetara gị ugbu a ga-abụ agwụgwa ọkwa ịma ihe bụ agwụgwa ọ dị mma gị bụ ụmụaka gị bụ nwatakịrị ụmụaka nọ n'ụlọ ngwa na onye anyị nke ịmụtakwazie agwụgwa dị iche iche nke mbụ m ga-ajụ gwam ihe akpụ n'ọnụ anaghị eri obere maazị Aha m bụ obere maazị Anyagolu Chukwuemeka ire ka akpụ n'ọnụ anaghị eri ọ zụtara ya ka ọrụ na ya aka gwam ihe dị uru adịghị ọkpụkpụ ihe dị uru adịghị ọkpụkpụ obere maazị Aha m bụ obere maazị Chizama Ekpere ji ọ zụtara ya ka ọrụ na ya aka ji bụ ọdị uru adịghị ọkpụkpụ gwam ihe inwe mana ndị ọzọ ka gị nwere ya obere nwada Aha m bụ obere nwada Chidiogo aha gị dịka o si wee aha mmadụ bụ ihe inwe aha gị bụ ihe inwe mana ọha ka gị wee nwere ya ka m were obere maazị Chukwuemeka obere maazị kwụrụ ọtọ aha ya bụ Chukwuemeka ọkwa ya unu anụnụ gị ebe ọ kpọrọ Chukwuemeka ọkwa naanị unu na-akpọ ya Chukwuemeka aha ya ka ọ bụ mana unu ka ya wee nwere ya ọkwa ya ụmụaka nọ n'ụlọ ama m unu ghọtara nke a nọrọ ana ajụjụ gwam ọzọ gwam ihe otu onye nwe ma ọha nwere olu ọkwa ya gwam ihe otu onye nwe ma ọha nwe olu akwa ya onye ga-agwa m ya obere maazị Aha m bụ obere maazị Chinelo Ikirukwu. ịzataghị ya ngwa obere nwada Aha m bụ obere nwada Chiditalomo ọnụ. ọ zataghị ya onwere onye ọzọ ga-anwa ya ihe gwam ihe otu onye nwe ma ọha nwere olu akwa ya
oke ọkpa. Asị m gịnị? Oke ọkpa. Oke ọkpa na-akwa kokoroko. Otu onye mụnwa nwe oke ọkpa mana ọkwa kokoroko onye ọbụla anụ ya ọkwa ya. Ụmụaka nọ n'ụlọ ama m na amụtago nke a tata. Gwam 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 ọzọ, gwam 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 gwam, ọ mara ka o si wee jọọ were abalị na-aga. Ọ mara ka o si wee jọọ njọ were abalị na-aga. Obere maazị. Ngwere. Ọ zọtaghị ya. Ọ zọtaghị ya. Ọ mara ka o si jọọ njọ were abalị na-aga. Obere nwaada. Obere nwaada. Aha m bụ obere nwaada Masịrị. Gwam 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 gwam, ọ mara ka o si jọọ were abalị na-aga. Ọ Ọ maghị ya nọrọ n'obere nwaada. Gịnị onye ọzọ? Obere nwaada. Aha m bụ obere nwaada Iroma. Ụsụ. Ụmụaka nọ n'ụlọ na ụmụaka n'ebe a, ụsụ bụ ihe mara ka o si jọchasịa njọ. Naanị n'abalị ka ụsụ ji aga, ị gaghị agakọta hụ ụsụ n'ehihie. Ihu ụsụ n'ehihie mara na o nwere ihe merenụ, mana ị gaghị agakọta hụ ya n'ehihie. N'abalị naanị ka o ji aga maka na ọ jọchasịalụ. Gwam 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 ọzọ anyị ga-ajụ. Gwam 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 gwam, mmadụ na-abụ na-aga n'ụzọ. Ọ dị mma onye ọbụla gwa otu aka. O gosiri na ụmụaka niile machazi azịza nke a. Otu aka ọ dịkwazi ụmụaka nọ n'ụlọ. Ụmụaka nọ n'ụlọ amakwa na ụnụ makwazi azịza nke a. Nwaanyị dị ime, maka na nwaanyị dị ime, ọ bụrụ na ị maghị ihe ọ bụ nwaanyị dị ime, maka na nwaanyị dị ime nwa oku n'afọ bụ mmadụ nke abụọ. Mmiri na-ama ya nwa bụ nwaanyị dị ime, mmiri anaghị ama onye nke ọzọ. Ọ dị m ụmụaka ọ dị ka m ga-ajụzi tupu na-amaghị ka nche. Gwam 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 gwam, otu ibe ji zuru ụwa ọnụ. Obere maazị. Aha m bụ obere maazị Anyagọchukwu Adaka Ọnwa. Ọnwa bụ otu ibe ji zuru ụwa ọnụ. Ọnwa. Ọ dị mma ka anyị jụzie ya ajụjụ gwam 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 nke ikpeazụ. Gwam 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 gwam, akwa Chukwu suru anaghị aka atọ. Obere nwaada. Aha m bụ obere nwaada Anyagọchukwu Emezugo Ire. Ire bụ akwa Chukwu suru na-anaghị aka akọ. Ihe eji si na Chukwu suru ya bụ na Chukwu kere ihe ọbụla dị mmadụ n'ahụ na Chukwu kere ya ọkwa ya. Ya bụ na emere ya n'ụdị gwam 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 na akwa ọ sụrụ ọ kọghị akọ, ya bụ ire. Ọ dị mma ụmụaka, anyị abịago n'isi njedebe agwụgwa nke tata n'oge Ọjadịlị. Ka emesịanụ. Ọjadịlị ijewo mgba na mmụọ. Mgbo mgbo tigbo titi mgbo. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ọ dị mma anyị bịara na oge ntụgharị na ihe omume Ọjadịlị nke tata. Anyị chọrọ ime ụmụaka mara asụ Igbo, tozuru etozu n'Igbo. Ọ bụghị ịza onye Igbo n'ọnụ, ma gị nwa bụkwazi ụmụaka ma okenye nọ n'ụlọ na-ekili anyị. Maka na ọtụtụ ụmụaka Igbo na ndị Igbo ụfọdụ na-eme ha bịa ha na-asụ bekee, mara mkpụrụ okwu na bekee mana ha amaghị ya n'Igbo. Ụmụaka anyị chọrọ ime ntụgharị, ọkwụ na agaghị awụ m n'ala. Ọ dị mma, onye ga-agwa m ihe bụ kichin n'Igbo? Obere nwaada. Aha m bụ obere nwaada Nwokolo Oluchukwu. Ihe bụ kichin n'Igbo bụ usekwu. Usekwu, kọrọnụ ya ka o nwetara ya. Onye ga-agwa m ihe bụ brown n'Igbo? Obere maazị. Aha m bụ obere maazị Chiemezu. Ihe bụ brown n'Igbo bụ aja aja. Aja aja, ọ zatara ya ụmụaka? Ọ zatara ya, kọrọnụ ya aka. Brown bụ aja aja n'Igbo. Ọ dị mma, kedu onye ga-agwa m ihe bụ banana n'Igbo? Adaeze. Obere nwaada. Aha m bụ obere nwaada Ọmasịrị. Ihe bụ banana n'Igbo bụ unere. Unere, ọ zụtara ya, kọrọnụ ya aka. Ọ dị mma, kedu onye ga-agwa m ihe bụ red n'Igbo? Obere nwaada. Afa m bụ obere ada Iroma. Ihe bụ red n'Igbo bụ ọbara ọbara. Ọbara ọbara, ọ zatara ya, kọrọnụ ya aka. Ọbara ọbara ma ọ bụ mmemme bụ red. Ọ dị mma, kedu onye ga-agwa m ihe bụ yellow n'Igbo? Adaeze. Obere nwaada. Aha m bụ obere nwaada Anyagọchukwu Emezugo. Ihe yelo bụ n'Igbo bụ edo edo. Edo.
edo ọ zụtara ya kọrọnụ ya aka. Onye ga-agwa m ihe bụ tomatoes n'Igbo? Tomatoes n'Igbo. Tomato eji esi ofe osikapa. Kedu onye ga-agwa m ihe bụ tomato n'Igbo? Ndị okenye nọ n'ụlọ na-egekwa ntị maka na ama m n'ọtụtụ na-amaghị ya. Tomato, kedu onye ga-agwa m ihe bụ tomato n'Igbo? Ka onye ga-anwa ya. Ọ dị mma, onwe onye ma ya, gị bụ onye okenye ga-ebekwa ntị maka na ama m na ịmaghị ya bụ ajụjụ. Ihe bụ tomato, ihe ọ pụtara n'Igbo. Ihe ọ pụtara bụ otubo ala. Ụmụaka sị m gịnị? Otubo ala. Otubo ala, kwuo ya. Otubo ala. Ihe a bụ tomatoes n'Igbo. Ọ dị mma, ka anyị gakwa n'iru. Kedu onye ga-agwa m ihe bụ ice cream n'Igbo? Kedu onye ga-agwa m ihe bụ ice cream n'Igbo? Ice cream. Ọkwụ na-aracha ya bụ ice cream oge ọbụla. Kedu ihe ọ pụtara n'Igbo? Ọ dị mma, onwe onye mata nke a, ka m gwazie unu ya. Ụbọchị ọzọ isi nne zụtara m ude oyi. Asị m gịnị? Ude oyi. Bidozie tata gaba asịzikwana nne m gotere m zụtara m ice cream. Nne m zụtara m ude oyi. Asị m gịnị? Nne oyi. Nne m zụtara m ude oyi. Nne m zụtara m ude oyi. Ọ dị mma. Kedu onye ga-agwa m ihe tren pụtara n'Igbo? Tren bụ ndị njem. Adaeze. Obere nwada. Aha m bụ obere nwada Nwaokolo Oluchukwu. Ihe bụ tren n'Igbo bụ ụgbọ oloko. Ụgbọ oloko ọ zụtara ya? Kpụpụrụ ya aka ụmụaka. Ụgbọ oloko bụ tren n'Igbo. Ọ dị mma. Anyị ebere n'isi njedebe oge ntụgharị n'oge Ojadili nke ụbọchị tata. Ụmụaka ndewonu. Ndewo Adaeze. Ka emesịa nụ. Ka emesịa. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ.
Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Hey, ewo. Unu afụkwara ka ụmụaka si agbapụ egwu a? Ha na-agbapụ ya nọ n'ike na-ayọrị ya. Hey, nke a masịkwara m nke ọma maka ama m na ọ ka nwekwa ụmụaka Igbo ka na-agba egwu otu a. Echekwa m na ụmụaka niile erosichala ka esi agba egwu Igbo. Mana nkịta gosiri m na aka nwekwa ụmụaka ka makwa ka esi agba ya bụ egwu. Ọ masịrị m, amakwa m na ọ masịrị gị otu o si wee masị m. Ọkwa ịchọ ka isoro ha mbọchị ọzọ nsogbu adịrọ. M nwakwa amakwa m ka esi ayọ ya bụ egwu mana ọ ga-abụzi oge ọzọ mgbapụ nke m. Ihe mere bụ na ọ bụrụ na ị nwe otu ọbụla ma ndị ụlọ ụka unu ma ndị akwụkwọ otu ọbụla nwee ihe ọbụla mmemme ọbụla ga-ewelite mmemme Igbo ga-akwado maka omenala Igbo, kụtụ anyị n'ekwentị zitere anyị ozi ka anyị wepụta ya ka ọha na eze ka ire ya bụ ihe maka ihe a nọ ebe a na-eme. Inugonu nke taa dị ama m na ọ masịrị unu. Anyị abịakwala n'isi njedebe nke taata. Ọ ka bụkwa nwa bụ nwaada Ediza Francis Chiewuzie na onye otu m nke bụ ka o si anụ ukwu. Anyị nọkwa ebe a na-asụ unu ka emesịanụ ka ọ dị na mgbe ọzọ nụ. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Udekwe tisi ewude. Mbọ tigbo titi mbọ. Ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi. Ojadili ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Ojadili Mbọ tigbo titi mbọ. ijewo mgba na mmụọ.